Ofu nwa okolobịa kpọrọ m wee sị m na ya fụrụ nwa agbọghọ ya ga-anụ, ya fụrụ nwa a n'anya rinne, chọkwa n'ịnụ ya. Mana oge ọbụla ọ na-ajụ ya na-asị ya ma nne ya ọka nọ, ma nne ya ọka nọ. Ya na-echekwa ife a, ya sị ya na mami ya ka nọ. Ọ jụkwa ya sị ya afọ one ka mami ya dụ, ọ kago nka. Ya sị ya na ya nwere ike ịma na ọ bụrụ na ọ fụzia mami ya, ọ mazialụ ma ọ kago nka ma ọ karọ nka. Enyi ya nwaanyị, enyi nwaanyị afọ ọ chọrọ ịnụ wee bịakwutie wee sị ya na enyi ya nwaanyị agwala ya wee sị ya dat na ya ma nnukwa onye mami ya ka nọ ndụ, maka na ya chọrọ nsogbu, na ya chọrọ famili ọ ga-abụ ya bata ofuke nwaanyị a na-enye ya nsogbu in the name of nne di ya wee nọkwalụ na-eche ife a. Mana ya mara ife a ga-eme o. Mana ya ka kontinu ya na nwaanyị afọ na atọkwa. Mana kịta na ya achọghị ịnụ nwaanyị and na ya fụrụ nwa agbọghọ a n'anya, ya wee jụọ ya wee sị ya ma ọ ga-anụ ya. Ọ sị na ya ga-anụ ya na nsogbu adọrọ. Ya sị ya na mami ya ka nọkwa o, ya kpọlụ ya, in fact ya kpọlụ ya na-abịafazikocha ya mmụ ya. Ọ sị ya na nsogbu adọrọ na ya ga-anụ ya. Mana since afọ na ya mara ife a ga-eme, na ya chọọ ka ya mara ife ndị mmadụ lo. Achọrọ m ka ị gwa m ife ilo na comment section. Ọnya nụba nwa agbọghọ anụwa ka ọnya chọọ onye ọzọ.